Gamajagent, Nagamat Nakin, a Pachanelaya. I see no Adelona Banana Mofona. I launch channel of so I've been on your banana the Indian Abadopana channel and then I support why and I know Adelona Banana Mabiko. Kono Bunusinade, Asem, I celebrate that channel. I said I Populuna can order Biko. He have good and our own way of saying thank you to you guys Biko. So ozi ajere no bosi ketata bozi wana mku na fa video na akopɛ ba ona kwa sina mmadu ndị ni na-eme ihe dibia no bosi ketata na online nwele ndị Lady Foundation aju ebidia odi mmadu dịka Chief Dr. Chimarintempo also we lay that kind of foundation really pana ihe Ndi Igbo for the name ha we na apatazi knowing fully we na mgbe odumeje ha kpụrụ ya ka ha kpuli ya ka ha taliko eso okwu dị na asecha anya bi emechakwa mgbe ha ma dozie so after ha dozichara gini we mezie a lot of people bido patawa na internet so one time ka we pata we today we say address ha no na ewu ya bụ onye pata ha no tie ọnụ n'ihe na gbasara because n'inwe regular of data and smartphone. Echefuzana no Wallando Wallow Foundation Hana enjoy today. Because nobody will dispute the fact that Madika Chimaren Temple it's in your honor and your book because Champuno Solide Kunene Vidianoma Manamaka the origin of Ndi Igbo this internet Dibianism or come to a CVT because and I can video of all the million well, if you put on to tower, can call on them mother. Good if you eat the betas below. Mark a lot of you join this page, follow this page recently. You know, just feel not this year can put a name. Malona Maron, when video if I was 2017, each time when videos made in 2017. Okay, now my Instagram of that year. The only difference between message in the preach in 2023, the different from message in preach in 2017. Mark again, because nothing is change go now. In 2017, by pota, more pota 2017, million I am after 2014 online. If I name Mba, we be and when much people name Omenala. Our message then, when I say preach now, we preach out of them before our people to come back to Omenala. As Noka, Otano Menana, Noka with another force on us. That was our topics of those years. Mbang, Mamua, Mamilion Euro, ma other people, Ndi Igbo, all of us, our preaching them, come back to Menana, Noka. But if I believe I was in name, no Menana, but who's on the way. Nobody listened to us. With time, we started winning population. With time, more people started gathering. To the extent na form much at the meeting itself. Meeting now, Mona and can say make crusade. Ona can say make crusade. Let's go to crusade now. A body am the million organized. But there were a picture here. Apart from that particular crusade, other organization I form much at that year. What we do is go about preaching to people. And when Nyana boys oku Chineke gade, Nyana formata. Yes, so you have a formata now. Nyana the other man. Yes, how form by their own group. And the Jonah and the person is saying, Mafia, preaching church. When I get so Kuchileka, the other man, CJ, with motto with megaphone, may preach in the matter, repent from church and come back to Omenala. I will post all the pictures for you to see. Chimarin Temple was the only native doctor online that year. Okwe fifa onye ze Jesus na-eme exactly ona ka Chimarin Temple si eme mgbe ma wa gesef no onye ze Jesus kopiri Chimarin Temple if ona aba onye ze Jesus pụta ndị mmadụ malasi white no n'ime mmiri ma mara kwa red no n'ime mmiri esi na azụ na video ha ona ka Chimarin Temple si eme ọ pụta yiri akwa red no n'ime mmiri ana awu ife n'ime mmiri ana ekwu Jesus Chimarin Temple ofia flag 080 unu ma ife na-ekwu ndị no 2017 ya mifa na-ekwu exactly ife ka onye ze Jesus je kopia. No, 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 the history. You know, Chimarin Temple na copy onye ze Jesus.
mana anyị wabidoro ife ma nọ onye eze Jizọs ka be Chimarin Temple. So he was the only one online. Apart from him, the only native doctors here bụ ndị yahoo ji fake pictures arụ ọrụ. He was the only person there backing us as of that year. Kwa ọ na-esokwa na support gị anyị na-eme online. Na-eze the history of fake native doctors on Facebook na-egosi wee bido. Mgbe ahụ anyị na-ede preach ndị Igbo nata n'omenala. Mpost video m online. Ndị mmadụ pụta ha n'iche na mbụ dibia. Mbụ ndị si na chọọchị. So, imago na as somebody na-eje church na somebody na-ekiri Nigerian film akụjugo gị isi already. I believe go na omenala bụ ebe a na-agwọ ọgwụ ka mmadụ nweta ego. And ịma na 98% of our people dey poor. So that thing a na-akọrọ ha na chọọchị na ọgwụ na-enye ego kama na enwere repercussion. That thing a na-akọrọ ha na watch na Nigerian film. That same sense ya ka ha bụ wee bataba. Mgbe ha na-asị ha bataba n'omenala na bataba na si na church na tabano. So a lot of people started thinking na mụ bụ native doctor. Mgbe aka nji nweta experience of ife ndị dibia ifo na afụ. Ha bịa na message m, they keep inboxing me. 99% of demand ndị anyị demand n'aka mgbe ahụ bụ ife gbasara ego. Ha ya sị ka ife anyị na-ajụkarị gị ka ife anyị eme ka mgbada ha kwụọ ụgwọ. Na business ya da agazi ọfụma. Nka sị na ya tago afụfụ si nso wee ka ife eme ka ife gabali ya. This is the kind of demand ya na-enweta n'aka ha. The only thing ọzọ ya enweta bụ ụmụ nwaanyị abịa sị na ha chọrọ ịnụ di. So 99% of their demand bụ ego, what to live for them to become hapụta from poverty. So mgbe ahụ ịbịakwana ịgwa ha na ụdịrị ife adọrọ possible. Na omenala bụ just come and become coming back to your root. Knowing your ancestors. Most of them are not interested in this kind of story. Before you know it, Yahoo boys started flooding inside the message, my inbox. So you're gonna and what on fraudulent mind. I want to see deceiving mother, something like that. If you go for open money on an Igbo, make a more. But I had them. And what on that mind of Buteke, men cause woods, or woke, ego moto. And what on that mind. So I keep rejecting those people. How do you take those demands? Now go and say, Omenala Ablon cause. Omenala will just come, Malo, your ancestors do this, going back to your root. They were not interested in this type of message. So I don't know, I can want to receive message. Other people want to Omenala and they receive where. Before you know it, now always some people buy a praise your category. If you refer to Dibia, if you refer to Dibia, name exist in bar now on Facebook. So with time, I refer ha. One day, if I was you again, I can never one Dibia with you. Ego Anna Ching and Dak and go and give you upon the money. Tinye Goro and Ara Bijana and then Dibia Balaga for second you call. Or if I'm around maybe I send what a message, a man you know an Igbo will call. If I so convince you, Kunda, Monana Bonis is Omenala. With time, that Fuzena. If I have a very good business opportunity. Because the man they can call before you know it, every that money I about to use your man. We don't turn visit to native doctor one by one. Oh, you can't put us on as a call ya. One by one. Ona case na turn. See, I know what they say. Why? We're losing at 2022. Akwa Okuko Tiwaraki balance everything we may be easier fine. Amara maybe we can see a mapta. Amara maybe we can see a mapta at all. But I say on Facebook, this boy be busy Dibia ship na Facebook completely. Kekos we may be prosperity preaching. And all this boy while a million we run a prosperity preaching. Before you know it, this boy post wenka, who post don't cause, who post no moto. I said, though Chimarin Temple never quifao. Manufacturing Temple never carry bon ego see if you can ego cigar if you have Attire. Mananka Papatazil, they says kind of fakish something that I get too much. Ugusibe moto, Ugusibe mention, Ugusibono. Before you know it, people see it from nowhere. Amara maybe has a puta. Everywhere Budugum. Dibia carrier. Is a wine carrier. After Zobazi. Right now, and we're doing our going back to your roots. Against the fine Akona 2017.
If I na cousin now, how to be rich, how to be poor, how many car I dedicate this year, how many hotel and all this year. Cancel also, cancel be under transformer. I know if the message has changed, and this is why my own message changed too. Initially, I was preaching, our people come from Christianity to Omenala. But now I discovered that the preach, I thought to go to Ndori. I have to change the message to people, be wise. Nandori abagoko na Omenala na isu no bia. Be wise. O if ma change message no sekita. Okwifu ni mende anine mo na ha na abo ezigbo ozi from 2017-2016. Jibe. Ime ndị niile mo na ha ezigbo ozi ya. Nwanne so somwa the only person voice ya ka the loud rule now. Na change be. Go and check all of them. 2016 na ha ji je ife ni 2017 na. It's either no yen ka ato no go to Dibia. Na arokwa kam or na ejigo ego mechie ya onu. Onoruze quiet. I am the only person still existing na ekwu ozi okwu today. I nwere ike sim na enwe Dibia nke ọzọ. My brother, Dibia ni na hi ma nka hiche na ezigbo mmadụ. Akwa ifuru echekibo omenala, chekibo ọdịnala ka o kwesị isi wede. Ifu na onye abụrụ ezigbo mmadụ. Enwere Dibia apụta isi Dibia pụta like this, ọ na-arụrụ ndị yahoo ọrụ. Isi na Dibia na-eme omenala. Enwere ike pụta isi na ndị yahoo na ndị ọcha ka ha na-eri ego. My brother, bụrụ ndị ọcha ka ndị yahoo na-eri ego these days. Akwa ifu phone gị nwa ahụ adapụ na ana. These boys weta ụta phone ahụ weta sim card na phone gị. Ego niile rụtara afọ n'ịta n'ụwa, these boys ga-clear ya. Ha clear cha this morning. Ha were ya golu moto. Ejegosigo online sị gị na dedicate 50k. Asị gị na arụgo hotel. Asị gị na dedicate na-akpọta efi for Thanksgiving. This is people's blood, people's yena. Naka nje agwa gị enwere any native doctor aka adọcha na Facebook. Enwere ma nke ahụ na-eche na ọ na-eme mma. My brother, I cool be down, analyze ba, check be Omenala I preach na 2016-2017. I follow the principle. If not na-eme njọ, they are all committing crimes. All of them, they wouldn't get the minors. More na agwa gị. As long as na mmadụ ya pụta sị gị na ife ọ na-eme bụ yahoo, ikwete na arụrụ ya ọrụ. Ụpọ na useless people, useless ya pụta online bịa gosi m 50k I dedicate. Gosi m efi ịkpụta, gosi m moto egote, gosi m hotel ero. You are evil. Enwere onye nke aka ya dị ọcha. Stop telling me no onye nke ọzọ. Now like all of them are evil. Upon I follow the principle of Ordinary I preach between 2016-17. No native doctor is clean today. They are all committing crime, committing evil, enabling criminals. Ama m ifu nugo nwaanyị na-ata afụ na-ere okere ji n'afịa na-akwa ya ife na abalị na-esi ego chi ego. O nwere ka phone ya so eme by mistake dapụ n'ala. Ụmụ kirikiri ụmụazị yahoo boys tụtụrụ ya ji ha aka akaụntụ dis woman. Aha kecha ya pụta online bịa gosi ya moto. Efebe moto powder. Egosiba ya hotel. Egosiba ya fena. Ịpụta isi m n'aka gị dị ọcha. Ọ ife aka I preach na 2016-2017. Is this the message we were preaching 2014 online? Stealing. Kokunu si arụrụ ndị na-ebu ngwongwo ọrụ. Ọ ife aka bido na 2016. Answer me. All of you are evil. I don't support any of you. You are evil. O nwere ike ngwa bụ ekuke na ama ife igesi ife na-ekwesị na ndị envious. Well, eziokwu na ha zụta ego ori kalm nwere ego rụọ ụlọ elu gosi ya moto. Mana enwekwa eme ego ebe anyị fụ m enwe ndị na-afọ m as rich man. Ngwa ife ji afụ ha as rich people but ibe onye poor man enwere ife nwere. So ifu moto ahụ ha na-egosi gị n'ụlọ ha ọ dịghị ka ha dị rich. Mara ịkpọrọ ndị ahụ na ha nwere ndị aga ndị those Dibia si feel na ha nwere ndị ha ga-aja amụkwa afụ na ego ha na ha bidobere kpataba ego atọ. Mmadụ pụta gote moto 60 million ọsị m na onwego ego rụọ hotel 300 million. Mana enwe ndị nwe property of 70 billion naira. Enwe ndị na-anya moto 800 million naira. Ị mara? So onye ọbụla nwere ego na level nke ya. Ị nwere ego na your own level, ego izute na Dibia. Mụ nwekwa my own ego na own level. Mana enwe ndị na-afụ as big man. When the more na as big man, that na afọ when they ha na afọ as big man. So onwere onye nwekarịsịrị ego. Thank you very much. I hope my message will get to all of you native doctor. Onwere nke dị minus ebe. And you go back to the message we started in 2016-2017. Ya gazie. Ụmụnne
ụmụnne m na ụmụnna m na isi na-enecha vidiyo anyị na-elekwana na ya ka na-asọskraịbụ na this channel. Unu afọ na-akpọọla unu na-asọskraịbụ kwa ka unu si like, ka unu si watch, ka unu si drop comment unu na-emekwa ya nwa wee na-eme improve based on ide na-ewetara unu news dị mma. Mana ọnụọbụla o si na daikwugo na nwoke tụkata eze egwu ekpuru nkata n'elu wee gụ ya okwu. Biko anụmatụkwana mgbe unu na vidiyo anyị na-eshiekwana ya na subscribe na this channel ka ndị ọzọ solokwana unu wee na-afụkwana ihu na afụ na channel ya bụ ife adịrọkwa n'izi na bụ ife adịrịza wee na-asị na ya dịla onye ọbụla mma mmaji kpọrọ mmaji. Biko ekenekwa m mgbe niile kene ihe na-edele Igbo ozi anyị enwere mgbe ọzọ.